Senior brother. Aga ma wannan ma. Odocha. Ga ma. Udodi. Ka horo ga na ba ya ta ka. Mala my team, mena my group, I bra se kai maraka obiji maka rally anyị na-aga gbasara Igbo ZUO ONU. Obodo m so angara because na otago mgbe anyị gba atụ anya ihe a. Ana taa ka ọ bịara na etinyerebe ka anyị jee gwa ụwa na uwe zuo oke na onye market. Ugbo ife anyị go talk. Also if ndị market dị abịa. Also ji ndị market dị abịa. And o ji ndị na-azụ ahịa dị abịa na onye ọbụla kwadobe na ha ga-ashụ ụbara mgba n'elu. Na ha emechazie ka Abidjan ga-ama na Igbo ZUO ONU so na edition 2. Second edition. Yeah, second edition. Yes. So nke emebere last year. Ọ kpọtakwara akpọtụ mana ama m na second edition a ga-awa operation. Mba nke a ga-akarịsị. But biko my brother Kunesi. Ihe ọzọ m chere ịjụ gị ewu. Ele ihe nwere ike ịgwa ndị nọ na yard ndị iwu ha na doubt whether ịma nwere Thomas na Alaba na ala ndị Abidjan. Ihe m ga-agwa ụmụnne m na Ivory Coast Abidjan onye ọbụla ka ahụ ji gbaa tiketi. Gbaa tiketi ịbịa ị ga-afụ ịbịachazie nke ijizi aka gị temezi testimony. Efel kwara ịgba tiketi were bịa na power because na nke na ga-awa operation. Ifelu nke ọ ga-ewute gị so ka ahụ ji gbaa tiketi were bịaba so ọ ya ka anyị na-agwado nwanne m ya gazi. Okay, thank you. Okay.